ọma bịa nwa nwe n'obi ọma bịa ya nwa nwe n'obi ọma bịa nwa nwe n'afọ ọma bịa yo ya ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.